asị na olufulu ka eji mbazụ egbu oru ibie ya malụ na-etu a ka ọ ga-adị ya ụbọchị nke ya ife nje maka ekwu maka mmụọ mmiri afọla anya ọbara tụle dibịa na-eme ọbara ọla bụ ọgwụ alụsị mmiri o wutelu m na-ebulu ya mana onye ọbụla na-akpọ Soludo ọ bụghị Soludo ka m kwukwu ya ọzọ na o nwere iwu Anambra steeti gọọmenti mere ndị mmeri ya bụ House member nọ na Anambra na-represent 21 local gọọmenti enwere na Anambra steeti. His Excellency bụ na o wetara agenda ndị arụnwa mee dị iwu mee implement ọnọrọ ọrụ. Gọvanọ anyị chicha abụọ iwu a ka nọkwa ọrụ, gọvanọ ọzọ rigota ọ ga-anọkwa ọrụ tịrị ụwa ewu. Gee this video melụ mbụ Agumba na idemmili ị ga-afụ na okwu dị ya na mmụọ na-ekwu okwu because na ife aka m na-ekwu sincere oge nje so na this second turn of Soludo anyị dị ọzọ ibe na-agbazi ya mgba. We have to support him. Memezi the right thing a kwesịrị ịdị na-eme. Anyị fụ nke ọjọọ ndị ụka na-eme ibute n'iru akwụkwọ ka anyị wee fụ that na anyị meziri onwe anyị emezi. Because na from okwu na mbụ Agumba na idemmili ga-afụ that truth na-agwa unu na even your brother town na House of Rep no so na ndị mere iwu a gọvanọ bụ just person wetara suggestion based on ife ọ na-afụ ya adịrọ mma. All the whole 21 local government na Anambra were bie ọfọ wee si megbuo ndị ọdịnala kịta na hapụ n'ụsọ ịma ha afafa. They are still coming to you as a friend, as a brother. Mana ịma mma na ọha mere iwu a na-ebute nsogbu ya na ọha mere iwu a ha etighiri ndị ụka n'ime ha mere based on ka ha megbuo ndị ọdịnala. Ịma why? Na many of them the poor. Yes, many of them da ịtụla akwụkwọ as House of Rep for the side unu fa the poor fagaze so mezi iwu na Anambra megbuzie ndị ọdịnala because na today now all the whole law emere na abụghị against ndị ọdịnala. Onweghị nke emelụ bụ law hepụrụ ndị ọdịnala ma ọ bụ mmekwa ndị ụka affect no. Maka ịma na ụkwa na-amị ọ na-amị isi nwata ọ mịsị ọma isi okenye. Mgbe a na-ehibe iwu a onwe ndị ha bụ n'obi based on ifafa na afụ anya, and some of these people now abụrụgo ndị nwere nsogbu n'aka ndị dibịa ndị a based on ife a na-ekwu o liri ego m o ji ego m ka ife anyị ga-eme ị gabi aka n'akwụkwọ ịma mma na olu echi anụlụsi onye ụsọ olibe onye etiti ụlọ mgbe a naghị eti up and down na onye a na-enweta mmadụ gbawa ya placenta welụtie n'ikpe a na-esi ya na-ebe ife ndị aha niile ebu ife achịkọtala ọnụ were megbuo ndị dibịa kịta na osogo emesu anya and onye ha ebi after this tenor na Akwa ọ pụọ mbụ Soludo na vice na ndị otu ya ha ka nọkwa ya mbụ ndị omeiwu iwu ya na-emeghị inside into the law. Olesi anyị were uche na-efolo the government na support fa until ọ bụ na anyị nwee ndị nwere obi. Ha na-ekwu ndị ọdịnala, ha na-ekwu ndị nwere obi nature into the system. From there enelu ya bụ okwu anya balance ya bụ okwu maka gịnị na mba ọbụla enweghị ndị amụma mba afọ na-ada enu. Ọnụ mmale nọ ya na-ekwu bụ Agumba ya bụ alụsị egwu na idemmili ya dị ekwulọ too much mana o nwekwa ife esede abịakwa anyị atụghịkwa azụ ịghọta. Kedu ihe m na-ekwu maka ya? A sị na olufulu ka eji mbazụ egbu oru ibie ya malụ na-etu a ka ọ ga-adị ya ụbọchị nke ya. Ka ebe nje maka ya ekwu ife nje maka ya ekwu maka mmụọ mmiri afọla anya ọbara tụle dibịa na-eme ọbara ọla bụ ọgwụ alụsị mmiri o wutelu m na-ebulu ya mana onye ọbụla na-akpọ Soludo ọ bụghị Soludo. Ka m kwukwu ya ọzọ na o nwere iwu Anambra steeti gọọmenti mere ndị mmeri ya bụ House member nọ na Anambra na-represent 21 local gọọmenti enwere na Anambra steeti. His Excellency bụ na o wetara agenda ndị arụnwa mee dị iwu mee implement. O wutelu na ndị ọdịnala nọ n'ala Igbo especially Anambra na fa na-agba onwe fa mgba na fa afụla onwe fa n'anya because na mgbe ejidere Akwa ọkụkọ nwa onye ọba
So many of them bụ ndị na-enwele aṅụle na fa ebido nwebe kọstọma na-ejidego onye na-anasịba kọstọma na fa ebido nwebe kọstọma na fa mụrụ na one after the other ndị aka ya eme arrestirili nne lụọ ọgụ Anambra State Home Law efu na ndị niile bụ ndị ọdịnala nọ na Anambra na ojifa onye ọdịnala na-alụ ọrụ mmụọ iwu bụ na ị ga na-achụ àjà ihe achụ àjà n'ụzọ ịnọ ihe achụ àjà na mmiri mana iwu a bụ na ị ga-achụ àjà iwu a bụ na ị ga-achụ àjà n'ụzọ ịnọ iwu a bụ na ị ga-achụ àjà na mmiri ifu na iwu a ji onye ilu jide onye azụ kedu ka ị ga-esi wee lụọ ọrụ mmụọ ifu na alụ mmelụ but I pray one day n'udo ga-adị. Ofu okwu na-ekwu steeti bụ achụkatakwa ndị ọdịnala si chụba ndị ụka maka na ụzọ ọlụ ofu ije wụọ ka ya bụ ije na-abụbụ. O nwere ife na-ekwu mmụọ na-ekwu mmadụ na-egele egelu na nna eme ka ya malụ problem adị na Anambra taa bụ ndị ọdịnala kọsụlụ ya onwefe bezda na anya ukwu gozi n'onwe mgbe anọkọta ofu na-eti mkpu na-asị na eje na ndị nwa na-eme oke ite na-aya afụ isi onye ọcha fụ ọkpa onye ọcha fụ ụkwụ onye ọcha akụkọ karịa taata elu tugbosi ebe niile ma o nweghị ife afụ mana ụmụ okwu niile ahụ ekwu bife kọsụ problem na bụ ife a na-aya today. Unu ji aka unu wee penti ya onwe unu mmanwụ mee onwe na-alụsị apịlị apị ụdị adọrọzi n'ọdịnala. Ndị ụka nọ na union